Kedu ebe Maazị Nnamdi Kanu nọ? Ahịa ka m chọrọ ịjụ ndị Igbo. Kedu ebe nwanne unu nwoke nọ? O jeli ikpe bọsị a kwebe last 2 days ago. Fetie na Septemba. Ihe m na-ekwu bụ amara m mgbe ndị Igbo ga-ama ife. Amara m mgbe ndị Igbo ga-ama ife. Kedu ife mere ndị Igbo eme ife a? Ọchịchị unu win the presidential election na Nigeria. Onyela unu ya. Ngwa court enyego order surilizie Nnamdi Kanu otu awụ n'ezi. Mgbe ọ na-eme ihe vote, ọ na-akpa afị ụmụnna ya ọkụ na Lagos, different part of an Igbo. Ngwa ọ na-agwazi unu nọ outside an Igbo, batanụ bụ unu dozie bụ unu jụrụ ajụ. Peter Obi, unu fụ ihe ọ na-eje na court right now. Ọ na-akpọghalị ya win kwelo. Nyefe ọchịchị mba, nyehe Biafra mba, hapụwa ka ha nazie mba. Ndị Igbo ka bụ slave na Nigeria. Akwụma ndị Igbo ka bụ slave na Nigeria. I'm the one that saying it. Ndị Igbo ka bụ slave na this country Nigeria. Biafra ihu na-emechi onwe unu na social media. Nnamdi Kanu bịara ka ọ chịkọta ya ọnụ ka anyị wele fight at this battle enwe mmeri na this country. Nnamdi Kanu nọ n'ime. Kịta Nnamdi Kanu nọ n'ime. Na ihe na-agba na social media. Okego Biafra eke. Ndụ nke a nọ party nke a. Ndụ nke a nọ ebe a. Ndụ nke a nọ ebe a. Kedu ife na-eme ndị Igbo eme ife a? Ngwa n'ezie mata ya asa eze akụ. I'm not against onye ọbụla ikpere ihe ọ chọrọ ikpele. Ngwa na osi welezie. Listen to me, let me tell you. I know that some of you people na-age m ntị now love mata ya asa eze akụ. I'm not against him. Mana ihe na-ekwu bụ ọ dị mma maka anyị nwa. Now, ọ bụ na mata ya asa eze akụ. Ife ọ na-eme now, ọ na-akpali ndị Christianity ndị Igbo. Ihe a na-achọ ibido religious war na Igbo and ọdụrọ mma. Anyị abịa eme religious war. Ife anyị bịara bụ ka anyị fight ya nwere onwe anyị na this country. Ife anyị bịara bụ ka anyị fight onwe na this country. Ndị Igbo kere ebe nwanne unu nwoke nọ Nnamdi Kanu. Ndị celebrities ndị Igbo na-agụ egwu ma ndị na-act film. Kere ebe nwanne unu nwoke nọ Nnamdi Kanu. Kere ebe Nnamdi Kanu nọ ndị Igbo. Kedu ife na-eme anyị ama ife a? Na ife o ji eme na this country, na ife o ji eme na Nigeria, na ife o ji eme na Nigeria. Ọkwa ihe niile ọ na-eme anyị amabeli ife. Ị na-agba onwe anyị mgbe na social media, ndị ụka mere nke a, ndị ụka mere nke a. Oga, let's talk about religion one side. Let's talk about what is happening our brothers, our sisters in this land. Listen to me. This religious war na all the dangerous. This religious one achieve now. Nnamdi Kanu be akoshikata yonu kai wolo phobi fight against this corruption. Kai wolo nwane. Ore Nnamdi Kanu tinye n'ime prison. Tinye na DSS custody honorable ahụ. Nnamdi Kanu no go n'ime right now. Nnamdi Kanu no ze n'ime nwere n'eze na-eme kita now. Ore bịa kewa this Biafra agitation na ndụ nke anaraba, ndụ nke anaraba, ndụ nke anaraba. Okecha ya. Sister at home. There's nothing like sister at home. That is what the Nigerian government is planning, and they have succeeded. They have divided. Okay, go Biafra. Ndonka akraba. Ngwa obeze n'ime ndị Igbo, anyị ga-eje ofu obi. Obeze religious, ndị ụka, ndị omenala. Ọ na-fight onwe fe. Ha! Chineke mere ndị Igbo ebele. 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 Anyị nwa ndị Igbo nwere problem. We have a serious problem. Ọ sị onye unu na-agba ọkụ adịrị achụ nta oke. Mana ụlọ ndị Igbo na-agba ọkụ anyị na-achụ nta oke. Ụlọ ndị Igbo na-agba ọkụ anyị na-achụ nta oke.
Una na agba ka anyị na-achụ nta oke. Otu. Even when I don't believe what I'm saying. That these Igbos, that Igbo duka Israel, only the enemies, siwe kwani Ndi Israel okikiri, otu aka ha si gba ndị Igbo okikiri, mgbe ọ nọ n'ọgụ, ọnụcha ọgụ na Biafra war, anyị fụma ndị ụmụnne anyị, ndị Rivers State, anyị wụrụ asị nwanne, na ihe mere anyị, some property ụmụnne anyị ha si iziri ya, chijude ha nyebara ya. Onaka ndị ilo ndị Igbo si gba ndị Igbo okikiri, otu nka ndị Israel si na their Israel country, their enemy surround around them na afa atifa mana ha meli mufe. Otu aka o ebe ndị Igbo nọ, the enemy of Igbos na land Igbos. All the Biafran war, all the state in Igbo fight against Igbo, but Femen will I overcome. Femen will I overcome. If I know why in the men on social media, ndị ụka, ndị omenala, ndị ekpere anụnsị, ndị omenala, ndị ekpere anụnsị, ndị omenala. Listen to me. Aka maka akụsiri ife anyị na-eme na social media. Ị bụrụ onye omenala, preach your omenala go. Ị bụrụ onye ụka, let me preach my gospel. Ka hapụ ị na-akpali onwe anyị gị na social media. Ka anyị wepụta ofu obi fight this battle. Because anyị na-fight onwe anyị na social media, ọ bụ disgrace, no love. Onye Christian nwụọ, ndị omenala akpaliwa ya, I believe na Jesus nwugo. Na-ekwupụta na social media. Kedu ofu obi anyị jizi ka anyị fight our enemy? Mana ka akwakwuru ndị Israel. Ndị Israel nwere one love with one heart. We now fight their enemies. Because after Hitler bụchara ndị niile ogbu n'Israel, ndị Israel wee jiri ihe mefe wee mara ife nwee ofu obi wee na fight this battle. Wee na fight this battle wee nwee ofu obi. Mana ndị Igbo adịghị m afụ one love na Igbo. Adịghị m afụ ofu obi na Igbo. Nkewa. Mana ihe nchọrọ ịgwa ndị Igbo niile, most especially those people fighting for Biafra agitation, ihe nchọrọ izu niile bụ mana na amara na ọbara niile a ọbara our forefathers ọwụfụ na Biafra war ka na-ebe akwa, those innocent people ka na-ebe akwa. Gị nwe na bribe, ọ na-enye gị bribe na-anala, ị na-eli bribe. If you na bribe anyị na-eli na nwere ihe ọ ga-eme gị, listen to me, let me tell you, time will come that bribe ahụ na-anala ga-eme gị ife. Ma ndị niile na Nnamdi Kanu, all these people na Nnamdi Kanu, ndị niile na Nnamdi Kanu, ndị niile ndị Igbo niile a so wee mee ọkpụta Nnamdi Kanu, ma a na-amala na ego unu na-eli wee ego ọbụla ụmụnne gị, because nna gị so wee nụọ ọgụ ka ọ nwere onwe ya, o gburu nna gị, ogbuo some of them ha nwụọ. Ugbu a onye